na-eme ka ngwalụ unu bụ maka omenala n'ụka na omenala onye dị ibu ụzọ wee bịa ajụjụ na-eme ka njụwa unu ndị Naịjirịa ụka na omenala ka na-ajụ unu ka mmali onye bụ ụzọ wee bịa asị m kwube ekwube mmekwu na bụ omenala maka na anyị nọ n'ibe anyị nọ ibe ngwa anyị bi n'ibe anyị bi tupu babụ ndị ụka wee bịa wọrọ ndị ọcha wetara ụka n'ikolowa ndị be anyị si na omenala na-anwụrụ anwụ nke izizi onye jeli ije bụ ojesi ọnaba biya onye jeli ije ga-analili onye ọbịala ibi ya na ga-ebi ibe obi ya bụ na emesịa na-emechasịa na ụka ga-ana na omenala ga-adị ibe ọ dị maka na ebubo omenala ndị na-edu edu n'ụlọ omenala ndị na-edu edu ọgwa na ya ka nọ n'ilo zeme ndị ụka si na omenala ga-ana nwanyị kedu ife omenala ga-eji kwụsịzi ha ebe ọ bụ na ibe niile anyị ji eme omenala taa babụ ndị ụka na-emesi Ife akwụkwọ mere ụbọchị tata bụ 16 Septemba Aduwan Okwueze ya na waji n'udo preach n'ụbọchị tata n'owu ya ebe omenala dịka esi eme omenala njikọrọ Igbo niile ọnụ eze aka n'obi anyị kwala ori nne eze ọmụ anyị kenekwe ori nne ọha bụ ndị nọ ya eluigwe Aduwan tatabi ewu ajụ eziokwu anyị kenekwe ori nne I can read that. Ask him what I find. I can't speak with Malagi. No, my end life no Okwueze Palace kind of no postata. Aduwan. And what's the quarter me fame no postata? No matter where that is as. Yeah, my dear. Ntangwa bo ni kuja kwa kiawe. Makana ntai kibule ma wa muchi. Ndo chiri chichita. Awole ndo ofu chichi ta. Muchi mu afu. Otu eni mefa. Nna m kedu ihe chi n'ụbọchị a? Ihe chi m taa bụ Ogbuzo 1 Mbando. Ayo, afụgo m dị certificate chichita ka nke gosiri na ichuzule echizu. Eziokwu. Anyị ka na-eri nne. Kedu ọfọ pụrụ iche ị na-agọlụ ndị eze n'ụbọchị taa echi echichi? Mbido ọfọ mgbede ebido na nke isi igwe Aduwan chichita. Obiam kwatara obi igwe. Nwa ofu onye ndị se kwa nkwa ụmụnna m zigara njem ije a ma arịhazi anyị ha bụ n'ụbọchị njem ya mmemezi akenere nne ụlọ nji edo akenere nne wesị jide kele tụpụla ya afa ọzọ nna m ọnwa bụ Ogbuzo akenere nne wesị jide ka ije ọgụ Ngam good day, oh. Hi, chief. You know, by no man, I got a minute. That's kind of what I'm going to do. Okay. Abambo, chief. Nobody. Ezinda. Ogwe kwa kwa one of woman don. Akwengo back in Erine. And the plan was to call him a no start. Can you blast somebody in Dhaka? You call what I want to represent. Okay. Yeah, but how we get your woman don from Chief Israel Highness. Igwes investment of the oh yes, yes. As soon as they can afford no Mbando, let us go and you have to know what I want. They want to look at all over. I don't
na nkịtị eziokwu ọ nwere ihe mmadụ ya na-atụ ihe ọnụ eziokwu wee cheta anyị soro ji anya ebe aka na ụlọ obodo eziokwu ka anyị nọ n'ụbọchị ahụ kedu aha echiche chiri n'ụbọchị taa ihe echi m tata bụ Ogbuefi Akụ Enwebe one of ụmụmba ndị ụlọ Akụ Enwebe nke izizi na ụmụmba kenere nne kedu ọfọ pụrụ iche ị na-agọlụ ndị Eziagụ niile generally oke ide mụmba kingdom nyere mụmba na Chineke ihe a bụ ihe ọma ihe a bụ ihe ọma ihe ndụ ihe eji ndụ eme ndị adị ndị bụ ihe ọbụla ka na ndụ na mma Chineke gosi ọbụla bịa taa ihe wepụla anyị mmiri ozu taa bekede n'udo mgbe anyị aga na n'udo ya dobekwara anyị igwe anyị ndụ ọdụkala anyị dụrụ ogologo ndụ nkata atọ ihe nyebụla agụrụ na-ebe nwa ahụ ụbọchị na nwe n'udo nsogbu ọbụla Akụ Enwebe na m ekenere nne ụbọchị taa ọ ndị pres uche ezuziga ka a na-etuzi ya iwe ọwa Akụ Enwebe anyị kenere nne wee sị njide kwuru nje onye ọbụla za njekọ na ọ na-eme mma eziokwu o nwere rizin eji were rọpụta usoro na kingmaker enwere n'obodo ọ high chief ka ịbụzi ugbu a ọ bụrụ nwere idea anyị kenere nne anyị kenere nne o tụmata afa gị na nke a na-etu gị ezigbo afa m bụ Mr. Ignatius Chukwunoso nke eji akụmmiri igwe wee marụ anyị jikwara onowu mana nke anyị bụ n'ụlọ ụka onowu akụmmiri igwe I can see that you are the PG of this particular town. Ebe na abịa n'ụmụ mmadụ anyị dị enwere village steeti bụ Ogbueze na Agụọba Maybe you can get over Burija in a go to star. In a golden days, Agunine, or for in a go to star. Yes, ịma na ọfọdụ na-agụ tata bụ ngọzi Chukwu n'isi onye ọbụla maka na ihe anyị na-eme tata bụ okwu ndị oyibo ọsịna ihe historical ọgago so eri m ji n'ụmụ mba ndị ụlọ ọ bụrụ ihe ọbụla igwe adwan ihe ahụ ọ na-eme kwa alụ ọdago so na nke tata ama ndị bụ iche kama na ndị iche nke tata ga-adịwụ na ndị na-anya efu na nke tata dị mụọ kọlọfụ ọdago so nọ ya ka anyị na-asị ma ndị niile chiri echichi tata ma ndị niile bịa nọnyere ha Chukwu ga-agọzi onye ọbụla ndị anyị ga-eri ọzọ ya ahụ na mkpụrụ obi ga na-etu ọzọ nna m afa m bụ Onowu Akụmmiri Igwe mana Onowu nke m bụ n'ụlọ ụka ka m chiri ya Akụmmiri Igwe bụ afọ Chukwu Onowu ebe ọbụla echiri ya o nwere ndị eji echi Onowu enwechaghị n'ime Kraịst the best way anyị keneri nne Akụmmiri akeneri nne o kedu afọ gị na nke a na-etu eji malụ gị afọ nne na nna m bara m bụ Celestine Osita mana a na-akpọkọ m Aboki Jizọs mana echiche echiri anyị taa afọ m bụ nwa Chineke na-agbara ọgụ maka na ike adịrọ kedu otu obi dị n'ụbọchị taa echighị echichi bụ the New Yam Festival ana m ekele Chineke maka na ọnọdụ a bụ ọnọdụ mmasị Chineke ndị nke m ji aka nnọchite anya ha n'igwe kansụl ajụrụ m maka na akpọ na evangelist emesịa kpọọ m ihe mere bụ na ihe ọbụla ga-emegide okwukwe m kọwapụta ya na ihe a bụ an honor my community ụmụmba ndị ụlọ chọrọ ka ha nye m and na mahadum ya kama mbata wee kwuo otu oge si bụ mmasị Chineke dịka okwu Chineke si wee dị ihe ọbụla a ga-eme n'obodo n'ọnya bụ n'obodo na-aga n'iru so ọnya wụ ihe otu ihe mere ji wee nọ n'ebe a wee kwekwe ka m were datụ ụlọ ka anyị nyere aka were okwu Chineke wee mezie obodo n'ebe ọ si wee ọgọ nna m ekenere nne ịnekwa anyị bụrụ ịbago na one of the kingmakers enwere na town ugbu a anyị kenere nne kedu ọfọ pụrụ iche ị na-agọlụ ndị Eziagụ niile generally ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ekpere na ụfọdụ na-akọrọ ụmụaka Eziagụ ndị nọ na mba ndị nọ n'ụlọ ndị nọ n'ama o nwere ihe eji mara Eziagụ ebe ọ bụla nwatakịrị Eziagụ nọ ọ ga-asị gị na agwakwara m gị agwa anyị na-ebu ụzọ kwuo ka ọ si dị ọ bụrụ okwu gị o nwee ihe ga-esere mụ na gị na-abụ nwatakịrị Eziagụ ga-asị gị ihe anyị na-eme ma alaikirịkwa anyị ọ ga-esekwere anyị agwara
agwara nke agwa abụghị anyị abụrụ nwanne m aka m agwaghị ma ọyị m aka m agwaghị ihe eji mara Eziagụ bụ gịnị otu obi ofu nwanne ebe ọbụla ha nọ na onye abụ onye Eziagụ oge nke ya bụ nwanne ọ bụkwa na onye maka ihe a na-emekọ ihe ọ nwee ihe ga-ese oge ebu ụzọ gwa agwakwara nke agwa na ihe a ga-esekwara anyị mmọnwụ agwara nke agwa ihe eji mara Eziagụ otu ma abaghị ọzọ bụ echiche chiri taa ọzọ nwa Chineke na-agbara ọgụ nwa Chineke anyị na-eri nne maka na ike adịrọ m ịkpọ ha nwa Chineke na-agbara ọgụ akwa anyị sị maka na ike adịrọ m ọ bụrụ niile nna nụ ma nke mmụọ ma nke nkuzi ihe Chineke dị ya agbara m ọgụ a anyị na-eri nne sa anyị na-eri nne sa o esi ka ịmata afọ gị na nke a na-etukwu eji mara gị Afọ m bụ Ferdinand Eziohia mana ihe eji mara m n'ụbọchị nke taata bụ ikpe mara eziokwu mana aka azụ ikpe mara eziokwu ọfụmba ndị ụlọ anyị na-eri nne nke bụ echiche chiri n'ụbọchị taa echiche eji m n'ụbọchị taata bụrụ m nnukwu ihe agụ bụọrọ anyị ncha niile nnukwu ihe agụ maka na ụbọchị taata ya bụọrọ anyị nnukwu mmemme anyị na-eriribu ji eriri na ndị igwe mana nke ụbọchị taata bụ ọganiche ị na-anya efu na ndị echiri echichi taata bụcha ndị kwesịrị iche echichi dịka yut ka anyị si wee na-ahụ ya a na-eme ka ife niile nwee ike na-agagharịzi otu kwesịrị na ọ ya aga anyị anaghị-eyomikwe ife a na-eme na mba ọzọ ndị mba ọzọ na-eyomi ife a na-eme na be anyị ọnya ka echichi nketa ji wee bụkarịcha iche ikpe ịmala eziokwu anyị na-eri nne were asị kedu ọfọ pụrụ iche ị na-agọrọ ndị Eziagụ niile ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi n'ụbọchị taa echighị echichi ọfọ na-agọrọ ndị Eziagụ niile ma gburugburu anyị waba igbo n'ife a na-agba anyị ochi nne anyị adịghị mmụọ obere Eziagụ na-eje mba nweta ife Eziagụ nọkwa na be anyị bụ Eziagụ na-enweta ihe ọfọ na-agọ n'isi Eziagụ ma nwata ma okenye ma nwaanyị ma nwoke bụ agamniru ife dịrị anyị na mma bido n'ụbọchị nke taata chiri echichi ka m na-ekwu na Eziagụ niile ma gburugburu ebe ọbụla fanọ ma ndị nọ n'ụzọ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba ebe ọbụla onye anọ na taata na ngọzi so ndị Eziagụ niile ife ọma ga-ebido sobe ndị Eziagụ niile ọnwa onye ọbụla nọbụ n'ife iru uju ma ọ n'ife ịba akwa eri m ji anyị na-eri taata anyị na-agba afọ ka m na-ekwu n'ụbọchị nke taata ihe ọma ga-ebido wee dubebe n'ụzọ anyị mmadụ ọbụla bụ onye Eziagụ bido taata gaba ife dị iche ga-adị n'ime ndụ anyị ndị ọzọ ga na-edegara ya n'ihe anyị nna m anyị na-eri nne letụkwala anyị afa gị ọzọ afọ m bụ ikpe mara eziokwu ọfụmba ndị ụlọ anyị na-eri nne ihe na anyị ugbu a wụ n'ibego na King Megas enwere n'obodo ewesị ijide ka iji asa dịkọrọ na-eme mma anyị na-eri nne mmemme a na-eme taata bụ mmemme pụrụ iche anyị na-ayọ ọha na eze bịakwala ebe a ya biko anyị achọghị eso achọ ka eme ndo na ọgụ ndị ya bịakwa taata ihe ya eri eri dị ebe a ihe ya aghụ aghụ dị ebe a anyị na-ayọ onye ọbụla bịakwala ebe a ka o were obi ọcha wee nọrọ ebe a nke a na-eme onye na-eme mmemme igwe ama ama festas mgbọkọ ọtọmọsọ igwe ka anyị na-ekele Chineke mbọta osi ọla ebụta na-eke n'ụmụnna anyị na-eke No general ọkwụrụ okwu ka a na-eme ahụ m na ọ na-aga n'anya ya n'anya nwa obere oge anyị na-ahị ya kalị anyị mere otu obi gị n'ụbọchị taa
I can another one on a present certificate for his cabinet member, High Chief Cassius Ezekwel. Oya na check on that. Oh, nata bodo. Umba no what? That's why I make it. Oh, yeah, na check. I know the member. Mana when you talk about Igwe na gburugburu Enugu Igbo na Ugwu anyị na nwata riwere isi ya rigide isi awọpụta anyị na-eritokwara isi ya mana ihe anyị butere ụmụ mba ndị ụlọ bụ na nna anyị ukwu anyị esi ike na anyị ene ya nka n'aha Jizọs ene nna anyị ukwu a nka anyị ka na-ekpokowe erimuchi ụmụ mba ndị ụlọ ekpokowe between now and the next 3 years I will assure you achọghị iji n'ụmụ mba ndị ụlọ a na-achọ ebe ndị mmadụ ya aba yes maka na o kwuru ya and ndị be anyị agwọ na ndị be anyị aza
agbụdị ka eze azụ anyị aza agbụdị ka eze azụ anyị anọ n'okpuru ya ka ọ bụrụ anyị ara na-azụ nwa igwe ọya adịrịghị mma n'aha Jizọs ihe anyị na-arụ n'isi ogologo ndụ ọ bụ ogologo ndụ ya na ogologo ndụ nke ahụ siri ike lọrọ anyị ndụ gbachiri anyị ike wee rie uru ahụhụ ịtarị ọya adịrịghị mma n'aha Jizọs chiri echichi taa ndị agụ ọma ụmụnna ndị niile na-ebe a bụ ndị chiri echichi taa ọha na-agbago ihe a ọdịnihu na ndị niile chiri echichi taa Chinyere eze
na Mike na-eri na n'ụbọchị taa o asị ka anyị mata onye Igbo anyị ma onye Igbo ọra kọwago maka ndị na-awa ọchị gị laịf ugbu a ka ị kọwalụ uwe onye Igbo na adịwa na-ekwuchago okwu ka isi eme iwe n'obodo aha m bụ onye ji onye a na-eche ka ọ nata n'ụmụmba ndị ụlọ wee mara ma azakwazi ọka na wee ebe onye ka si ebe ahụ mebe onye abụ n'obodo na-abịa ọ bụrụ na ị were ọrụ sekretrị ya eburu ekele ya nye mara obodo anya ọ bụ na ọfọ bụrụ iche ị na-agọrọ ndị ezi agụ ọfọ bụrụ iche ị na-agọta ọkọdọ ọfọ ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ọfọ na-agọrụ ụmụnne m ndị ezi agụ bụ na onye ọbụla kwụwa aka ya ọtọ kpebere Chukwu gbaba mbọ na Chineke anyị adịghị ntị ike Aịzaya 59 ọ sị na aka ya adịghị ngwongwo ịzọpụta onwe ya na ntị ya echikwana echi na anyị ọkanụ mee nke izi na-eji agụ anyị kere eri nne wee sị jide ka ije ọsọ jego dị na-eme mma igwe kọwara etu isi eme ka obodo dị mma ihe niile ị na-eme anyị emebughị ntagbu okwuo maka mgbe ike abịa dị anyị wee sị na afụkwaghị anyị na maka ndị na-awa ọchị efu kọmentị akarịa ndị ụmụkwa ya ike lekwa ụmụ mgba forum anyị lụrụ ya ọ na-etu ọkanụ mee anyị na-egoro ori nne
na-eso n'akwụkwọ kedu maka ndị ọ na-eso n'akwụkwọ n'oge okenye n'odogwu onye a na-eche na-ewe okenye n'odogwu onye a na-eche na-ewe okenye n'odogwu onye a na-eche oke n'ume oke nnụnụ igbo na-eti n'ahịa awa ọbịa sere ya
And by the grace of God, I am Mika. Everybody now, every child of God, I have by my own Jesus. Oh, why is higher? Money I have at least the way manager, I tell the government, I am. The number of my power, what you can put now.
mma emego adịsọ na moto na-agafe ebe ahụ ụlọ ya ndị ụmụ mmadụ na しぼやれて。Eze kwe che mu chele eze adu. Kideri na sama ta apa gị na nke a na-etuke ji mara gị. Eze wa kideri nne. Anyị na-ebere anụ bọsta sị kọwara anyị ife a na-eme n'ụbọchị taa o ji bụrụ ụzọ a nwere iji enye donation free will donation to ndị mmụba Nunu ya nie nka. Na anyị ga-enye ya nka, esie ya nka ike. Because na ya hụrụ onwe ya bụ igwe. Ọ tụrụ anyị go. Short, ihe ọ bụla isi. Anyị na asị anyị ga-ebute igwe ahụ. Ya hụrụ onwe ya bụ igwe. Nna m ekele eri nne. Kedu ọfọ pụrụ iche ị na-agọrọ ndị ezi agụ niile ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ndị ụmụ mba n'ụbọchị taa? Amen. Ozugbo onye ọrịa na last one onye ọrịa na last. Nna m ekele eri nne ọ na eze ndị na-watch you live ugbu a lotole m afaghị ọzọ abụ m onye na-etuwe agụ iyi ọ dịka onye bụ unu agụ iyi ọiwe ọwụ anyị kere eri nne anyị ọiwe ọwụ anyị kere eri nne ezi ije ka iji igwe ekele eri nne ọrịa na eze ndị na-watch you ma ndị chi Lagos ma ndị chi Abuja ka ị kọwalịwa onye iwu ma mara onye iwu na njire ka kọwalịba
na nwanne kedu ọbụ onwere ọfọ pụrụ iche ị na-agọlụ ndị Eziagụ niile ma ọ nọ n'ụlọ na ọnụ n'ezi n'ụbọchị taa akụlụ ụlọ ogwe gboo sọ ọrụ anyị kenere nne ọ bụ eze Aduwan say how many years give a Goji na throne now? Wow. I need times 4 even no go like. No man arike. Ama omuma leneyinka. I can hear I say I will. Na make the rinne. I'm an onyebo, but I need to watch you alive. Ask the Kowali onyebo. Aduwan na waji n'udu pụrụ iche. I can hear it. When I see the kids, never to one day, I see the kids. I can't go to them. I can't remember special invites. When I can hear it, I will. I don't know what's it going. I will never go to that. So, not that guy is going back. I will. Yes. Yes. 29 can name Eze kweche owe na ju na gago anu mo lugule joni iya bana ko nele okay ma ke rinne thank you se walu mti ko ramno yo se walu mti ka de no yo biko owe na ju na gago hi chief ai wo ya ne cha dago ai wo ai wo wa ne cha dago ma
onye hapụrụ ihe ọ na-eme wee chọrọ nwanne ya wee jebe maka enyi ndị bụ mmemme agbamafọ ọ na-abụ eweta echi ewere ego ya ahụ ndụ wee chọrọ maka nke afọ ọzọ onye na-ete ka ọ nata